ndị nke so na otu ọrụ nchekwa nke obodo na Anambra steeti nkega na Ụmụzọcha village Ọka bụ ndị nke nwechikọgoro mmadụ abụọ ndị nke tọpụtagoro mmadụ ka ha na-emebi ma na-ezikwara mgbo billboard bụ nke ọ bụ otu ọrụ Anambra State Signage and Advertisement Agency ANSAA nwe. Onye nta aka anyị bụ Joseph Egbeọcha ga-ewetara gị akụkọ maka ya bụ ihe bụ nke ha mere. Ka a na-egosipụta ndị ahụ enwudere maka ya bụ akparamagwa ka onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti a Sapọl Nwosu nọrọ kọwaa na ya bụ ajọ akparamagwa bụ nke na-emebu emebu ma tozie ndị otu ọrụ nchekwa Ụmụzọcha Ọka maka ike ha ji n'ume ma mụrụ anya n'ịhụ na a nwụchiri ndị omekome ahụ ma chetara ndị ọzọ nwere atụmatụ ime ụdị mpụ ahụ na enwere ntaramahụhụ dịrị ha dịka ndị ọrụ nche AVG na-ekwe nkwa ibunitekwu ọrụ ha na steeti a. Ọ kwara arịrị megide ya bụ ajọ akparamagwa n'ihi na ọ na-emezi ka Anambra steeti bụrụ ndị anaghị enwetasị erere ịgbasa ozi maka azụmahịa sitezie n'otu ahụ na-emetụta ego eji arụ ọrụ mmepe na steeti a, gbakwunye na ya bụ ndị ejidere maka ya bụ akparamagwa bụ ndị a ga-arafe nye n'aka ndị uwe ojii maka ịkpụpụ ha ụlọ ikpe. Na ntụnye nke ya, onye ji ọkwa Managing Director Anambra State Signage nakwa Advertisement Agency ANSAA bụ Maazị Odele Ujubonwu onye kọwara na ya bụ ụlọ ọrụ kere ajị n'ume ịhụ na ụzọ ndị mmadụ ji agbasa ozi maka azụmahịa ha bụ nke echekwabara na steeti a ma tokwazie ndị ọrụ nchekwa Ụmụzọcha Ọka maka ịgba mbọ hụ na ha kwalitere aka ọrụ ha. Na ntụnye nke ya, onye ji ọkwa kọmanda ndị ọrụ nchekwa Ụmụzọcha Ọka bụ Maazị Ikechukwu Ugochukwu kọwara na ndị ahụ a na-enyo enyo bụ ndị enwudere ka ọ na-akụ elekere mbụ n'ụtụtụ n'ụzọ awara awara si Enugu gaba Ọnịcha n'ụsọ ụlọụka Deeper Life ma kọwazịa na ha na-agba mbọ inwude mmadụ abụọ ndị ọzọ bụ ndị otu ahụ gbara ọsọ ka ha na-aga agụgọ na aka ha dị na ya bụ ebubo a na-ebo ha. Ka ya bụ ndị enwudere a na-enyo enyo kọwara na ọ bụ eziokwu na-enwudere ha n'ebe ahụ agbara ya bụ akparamagwa ka ọ na-akụ n'ihe dịka elekere mbụ n'ụtụtụ. Site n'Ọka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.